ekelekwa m unu kunji nnọọ soro ụmụ nnọọ anyị ga-agbara afere egwu a nke bụ no one like you ọwụ ihe dịka gị nke nwanne nwoke Flavor na Sema kọpụtara. Ama m dịka ị gbara egwu ahụ o nwere ihe ị ghọtara ebe ahụ bụkwa ihe ị mụtara. Nnụnụ na-ekwuru maka ogologo akpịrị nke ndị iti na-akpọ longer throat. Longer throat emego ihe dị iche iche dịka m na-ekwu ya wụ na ị batara ị na-asị anyị ile anyị lele ka gị ewu the Baptist emetela ihe aka o ị na-eme ka onye na-eme mmegbu biko mesagharịa ahụ maka na ọha nta akụkọ anyị dị ebe ị ga-aga iwe nweta ihe ndị nke m megoro eme ma nke m na-eme ugbu a iwe mesagharịa ahụ kirie ya ụmụ ebe ọ bụ na Facebook, Instagram, Twitter anyị na ebe ahụ biko akwala makwara ebe ọ dị ukwuu. Ọ ka bụ nnọọ n'isi bido TV anyị nọ na-eweta isiokwu nke m si na ọ bụ ogologo akpịrị. Isiokwu na taa bụ ogologo akpịrị. Anyị nọ na-ekwuri nnọọ ihe ogologo akpịrị ga-eme gị, ihe ọ ga-eme mmadụ, ihe ọ nwere ike ime mụnwa ma m nwee ya maka na enweghị m ya ahụ. Amụga na gị na-ekiri m inwe ihe maka asịkwarị na ị nwere ya. Ọ ya gụrụ dị ya maka mma na ị nọ ebe a na-ege ntị bụkwa ndị ọzọ. Asị m ogologo akpịrị nwere ikikere ime gị ka ihe ahụ ị chọrọ inweta ị gaghị enweta ya. O nwere mgbasị mmadụ na-akpa nkata ya sị m nlekwa onye na-abịa nlekwa onye akpịrị ya ga-eti ya n'ọnwụnwa na ndosa ofu puku naira ebe akịta na si ya ga-eme ihe ụtọ ọ ga-abịa maka gị ogologo akpịrị nọ na-amasị ya ndị nwe ogologo akpịrị na-abịa ebe ọ nọ. Gịnị ka onye mere onye ahụ ugwu onye ahụ kwesịrị inwe n'ebe onye nke ọzọ ahụ nọ onwe ezie maka gịnị ogologo akpịrị. Gị ọnwa agbọghọ na-ege m ntị ogologo akpịrị ga-eme gị ugwu kwesịrị inweta dịka nwaanyị ị gaghịzi enweta ya. Gị nwokorobịa na-ekiri m ogologo akpịrị ga-eme gị ihe kwesịrị inweta dịka nwoke ị gaghị enweta ya. N'ezie ibe chee ya ọfụma, chee ya n'ezinụlọ gị onwego onye ogologo akpịrị tinye n'ọnwụnwa ya bụ na ọsa gị bụ ejụọ gị kedu ihe m ga-eme ka m hapụ ịba n'ọnwụnwa a onye dị otu abara. Ijikwa onwe gosi na ezinụlọ gị na ogbe ebe ibi onwego onye ogologo akpịrị mere ya bụrụ mmadụ n'ụwa bara ndị be ha uru. Achọghị m ka akpọwa aha maka na afụgo m onye ogologo akpịrị mere o kwesịrị inweta admission ịba mahadum, nnabata nke ịba mahadum maka ogologo akpịrị o nwetaghịzi nnabata ahụ. Gịnị mere mbọsị a na-aga ajụjụ ọnụ nke ndị ga-anabata na mahadum ofu onye akpọrọ n'ekwentị si ya gbaram nna abịara ebe dị otu a o nwere ọrụ dapụtara a ga-akwụ anya ego ole dị otu a o wee chefuo na ego a ya akwụ ya mbọsị ahụ ọ gaghị eri ya karịa abalị 4 mana ihe ahụ na ajụjụ ha na-aga eju ya ga-enye ya ohere iji wee bụrụ mmadụ na ndụ ya kpatakwa ego ahụ ọ na-achụ. O wee hapụ ajụjụ ọnụ ahụ wee gaa mkpata ego ahụ. Mgbe ọ ga mkpata ego ahụ o nweghịzi ohere nke ajụjụ ọnụ ahụ. Ịma a na-ajụ ya ofu ugboro n'afọ ọ nọwazie nkịtị rukwe afọ ọzọ ahụ na-abịakwa ọrụ na-agapụtakwa o metaghịzi ọfụma maka gịnị ogologo akpịrị. Mbịa kọwa ya o buru ibu. Ogologo akpịrị ga-eme gị ihe ọ ga-eme gị m ga-agwa gị ma biko ga anyị gbara obere egwu
anyị ga-agbara egwu ịma ana m agbatagwa egwu ọfụma and egwu na-atọ m ụtọ ama ka m na-atọ gị otu a nke anyị na-aga ịgba nkịta bụ nke a na-akpọ ka mmadụ dị ka gịnị mere ka mmadụ dị onye kụpụtara afere egwu ahụ bụ nwa afọ Igbo mara mma nwoke a na-akpọ Pọl nwoke ọcha ọ na-acha ka mụnwa biko dịka ị na-agba egwu Pọl nwoke ọcha ghọta ihe n'ime ya ma mụtakwa ihe n'ime ya anyị je gbanụ